mkpụrụ ụbọchị 30 ọnwa nke ise kwa afọ abụgoro nke ndị Igbo kwekọrịtara ugbu a wee wepụta iji cheta ndị niile nwụrụ n'agha Biafra nakwa ndị niile na-achọ ka ndị Igbo were onwe ha site n'iweta obodo ha bụ Biafra. Nke afọ a pụrụ iche n'eziokwu maka na ndị otu ADF, ya bụ Ala Igbo Development Foundation, na ndị otu dị iche iche ndị isi ha nọrọ n'obodo Enugu wee cheta ndị niile nwụrụ maka Biafra. Ha nọrọ ebe a wee kwuo okwu dị iche iche. Ha chetara ha maka mbọ ha gbara wee na-ekwusikwa ike na Biafra ga-adịrịrị na ndị Igbo ga-ewerịrị onwe ha. Okwu dị iche iche ka ndị bịara n'ọnọkọ a, ya bụ icheta ndị niile nwụrụ maka Biafra na ndị niile na-achọkwa ka Biafra were onwe ha. Akwanyere ha ugwu n'ụzọ pụrụ iche, ha kwukwara okwu n'ụzọ pụrụ iche. Ma ị ga-atọ ntị n'ala ugbu a, sapụ anya gị wee kirie otu ihe niile a si gaa n'obodo Enugu, ebe ndị otu ADF na ndị na-anọchite anya ndị otu dị iche iche na-achọ ọdịmma ndị Igbo, na-achọkwa ka ndị Igbo were onwe ha weta obodo ha bụ Biafra. N'ebe a ha nọrọ wee mee emume icheta ndị niile nwụrụ maka Biafra nakwa ndị niile na-achọ ọdịmma ndị Igbo na ndị Biafra niile. Lekwanụ ka ihe ndị a niile si mee n'ụbọchị a. I don't know whether I am worthy to call this God's general. Anyone who will come to talk to us. This is a man who put the line of life for our own head of state to lead. Because during that war, if we had lost our head of state, the story of Biafra would have been a forgotten issue. Everything that our head of state needs, it will test for it in order for them to know they did it. The Biafra head of state will watch and confirm that this government is not like for it. And even after the war, we followed him and went to exile in Biafra, as it was called that time. Please let us rise and welcome Bishop Dr. Hallelujah. Let us pray. Jesus. Amen.
jiri na ofu obi onye agha na nwanne ya anyị apụghị etu ọ dị ụbọchị taa ndị si n'aka ndị ọzọ esi n'aka ndị ọzọ esi n'iru ndị ọzọ esi n'azụ mana ife na-ekwu ụkwọnụ etu oge si wee dịrị Igbo mma ọ bụrụ ajọ ife ka ọ bụ ndị na-apụtara etu a ga anyị a ga-emesi adakwe oge m na-agụ akwụkwọ nsọ mfu ebe edere na 1 Corinthians chapter 2 verse 9 or see let me read it in English for it is written eyes have not seen nor ear heard nor have entered into the heart of man the things God has prepared for those who love him. Anya ga-abụrụ ntị a ga-anụ ọ ga-abanyere n'obi mmadụ ife nke Chineke igwe debere maka ndị fụrụ ya n'anya Igbo fụrụ Chineke n'anya ọ ga-enwe ife ọkụ anya bụ ife ọ bụrụ ọtụtụ mmadụ ga-egosi amalụ. This is the time for us to come together. Mgbe ịba na-akọkọta ka anyị gbuo ofu ọnụ egeba ibe n'anya. God wants us to unite. The human powers all over the world, they want us to unite. Our destiny beckons on us to unite because of the divine victory which God has ahead of us. The Bible says in 1 Corinthians 1 verse 10, now I plead with you, brethren, and my young seated now from your mind Jesus Christ. Unu were obi when they were with Kaya enwe nkewa, let there be no division amongst you. But you be perfectly joined together in the same mind and in the same judgment. Ohanaeze dịka ndị Igbo na-ekwu na Baịbụl sị ya bụ onye na-eso Pọl maọbụ ya bụ onye na-eso Apolos maọbụ ya bụ onye na-eso Titus maọbụ ya bụ nwa nke Kraịst a na-egburu isi Kraịst egburu mba Igbo bụ Igbo ofu. Igbo bụ Igbo. Be agreeable with your brother. You may discuss, you may disagree on issues, but eventually come together. Let's follow the things that make for peace amongst us. Humble yourself while discussing even your disagreements. Work together. Come together with one mind. There is strength in the and power in unity. Do away with pride. Do away with lost power. For by only pride contention starts. Site na mkpado ga-eji enwe ụgbọala dị iche iche. Aga m emechi okwu a si n'Igbo na ọ bụrụ sọsọ ana Igbo Development Foundation
ndị na-edozi n'ahụ mana Igbo Development Foundation jidesiri ejisie ike n'ọbụ maka rebuilding, developing and Igbo. And therefore I pray right now, principalities and powers and rulers of darkness fighting the Igbo nation. I cause you to get out of this thing in Jesus' name. All you spiritual hosts of wickedness in high heavens and high places, contending against us, you will never succeed. I bring more than divine judgment and subjection. Every assignment, every step, I bring all those powers working against your families, against your business, against your interests to naught in Jesus' name. Every conspiracy, every lie, every trap, right now must fail and they declare no in Jesus' name. Thank you, Lord, for what you've done for us. Thank you, Lord, for sparing us on today's day. We bless you, mighty God. In Jesus' mighty name we pray. Let me hear it now, amen. I cannot tell you all.
big round of applause for that. I have a small issue with the documentary just stop playing that. I think there are something else. Why that is working. Let me take a while to talk about what other women we have and what the friends of Mary. We all remember who the Mary was. I don't know how many of us know about him, but we started a movement called Friends of Mary because we found out that in all the entire Biafra land, somebody died for us without even meeting other people. And we neglected that sacrifice. It was painful, he died, and we did the first edition in Lagos in 2017. Did another one in 2018, and this is the third edition. Funny enough, in the Bible, nobody had any against them, nobody had any Bruce Mero